Okay, you see? I said take position. Can you read me? Okay, we know that he will train you, a young man from Anambra State. I wouldn't buy what gonna give me. Another. What kind of recession? I'm not walking. Recession. I can't never break. I'm on what he have no. I can't want to make me check here. How we can do shit. I never know. More than I know. Got them. Oh, she can. I want to edge. Oh, yeah, one has ever to go. I want to okay, Jamal Kagesi, my friend. Afamwabo Bob Manuel Udoku Onyana Bankili so onye na-enwere ife eji ekiri ife nkiri na ama ife bankili o webo na ife nkiri me na abani a anyị na-ayọ ndị be anyị bụ ndị Igbo ọ kosi ụmụ ya na-akpa nne anya ufi akọ ya o gosiri na ebe ọbụla ị na-akọpụta ụfọdụ na-ewedata n'ala Igbo ofu nwa afọ Anambra na-eme ọfụma wee si na ya chọọ ka kpocha zacha yocha malụ ụfọdụ ụmụaka ndị Anambra bụ ndị Chineke nyere onyinye amala ime efe nkili ma ụdị egwu ma ụdị nke anyị gwa na-eme ma ụdị ịma mbem ma ụdị ọbụla na-adịna n'ụdị ka enwe kere chapta fa afọ ndị a ka enyefe aka anyị nwe na-emebi emebu wee si na ọ dị mma anyị ga-abịa ka anyị nọdụ wee donye okwu wee kwado maka na ife kwụrụ ife akwụdebie onye me nji wee nọdụ ebe a ọ dị mmakwa ihe a tụrụ anya ka a na-afụ ka ama na nwoke ya bụ ịma na ụmụada na-abụ ejebe efe ụfọdụ ebupụta efe nnife asị na fa tụbara anya ya mana ịnezi anya na-emeghe akpa na-ewepụta ngaji na-ewepụta efe ụfọdụ eji eri nri ị na-ajụsị atụbara anya ka egwurizi wee were ngaji tii na akpa wee bịaba iji wee za gị efe ekwu onye na-eme ife a na-emesi ife ike onwekwuru ka ha esi wee bụ na-apụta ebe a na ọma dịka nke ndị ọganigwe ya na ife mụnwa bịara ebe a bụ ife a na-eme kịta bụ oge anyị nọ na kịta bụ oge aje ụtọ ọmụmụ onye nwe Jizọs Kraịst ọ mgbe ndị mmadụ ji enwe aṅụrị mụnwa na onwe m ga-ekwu ọnụ nke m abịa m ka nọdụ ebe a narịa enwe aṅụrị etu si ife si aga ọ na-aga ọfụma maka ọ bụ na-emesizia ịjụọ m ife mfụ ma ife nche agwa nga ma nkịta aka na-eme eme ihe buzi ụzọ kwuo na nwaanyị ya nwoke ma mụọ nwaanyị mgbe aka atụbara ya ime gbọ ọgwụ na okenye ka m bụ na onye a na-agbakiri ya na-akpọ m na-echikwanụ m echi ọ bụrụ na nkịtị ya na anyị nọ m na-enene fụna ife na-aga ọfụma ọ bụrụ na mgbe emesizira ịbịaza chi ya taa azụ mana ọ nwere ka e ga-eji ka murimuri dị wee maka murimuri ya dị ya na etu anyị si efe ya na ọkwa anya m ya akpọrịpụta etu a tupuchi efo ya bụ oge otu a na-akpụ ya ebube Chukwu ụzọ mana ọ bụrụ na ewezụga nke ahụ na-akụ tiri chie ya echichi ọzọ edozi okwu echichi ga-echie ọ
ọ bụrụ na ka o si eme ife echie m ya ọfụlụ Igbo n'anya anọgo m okwu fụ ka o si eme ife fụ ebe uche na-aga fụ ndụmọdụ ọ na-enye ndị mmadụ ewepụ nke ahụ ọ na-azabụ si m gbuo afọ ọzọ ya etie ọ bụla ọfụlụ Igbo n'anya ọ dị mma enwere nwoke bịara Naịjirịa n'afọ a na-akpọ ya recession ya bụ recession nke ego otu o ji emetụta ụnụwa bụ ndị na-eme ihe nkiri ọ na-apịa anyị mpịawa azụ mana ife ọbụla bịara be ya ana ọkwa chiti sịrị ụmụ ya fanwendị na ife dị ọkụ ya jụọ oyi anyị nọ ọbịa anyị anị ọna anyị agbara ya ọgbọnwa mbi mana ọ bụkwa ka eji aga ụmụahịa ebe eji eme ọgwụkwụ anyị eji eme ọ bụrụ obere ibe mana amaka ọ dị njọ mesọ na ọ ya dị mma ọ bụ na ọ bụrụ etu ndị Igbo si agba mbọ mmiri a na-eri anyị ka anụ si agha mana ebe ọ bụ na oriri anyị mgbe a ọnwa ozugbo ezigbo eri anyị kịta ka nke obere mmiri nke dị na ọgbụgbọ ọna onwerefọ ya eme anyị kama ụkwara ya egbu okenye ọdọ na anyị ike onye gbue ụmụaka Igbo na-ege ntị ụmụ abụọ mmanụ Odogwu na-asị unu ya gazie ọkọ na-akpa nri anya uvi akọ ya ebe ọ bụla anyị na-akọ bụ nke dị mma ngụ iji eko akwanaghị ịkọpụta were ntụ ụfọdụ n'ala Igbo maka na ọ bụrụ na akụ zuo ụmụnna aja obi ana ịkụ nsị ana unu agbadebe ọsọ na be unu bụ ana Igbo be ndị ahụ na-agbaje mmadụ nwee natanụ ka anyị dozie ebe anyị ka ndị ahụ abịabazịa na be anyị bịa ka be anyị bụrụ obodo oyibo nkefa ekene m unu iya mụ ka a na-akpọ Rita Tony Edochie ife mele ya bụ na nwanne anyị nwoke Ifeanyị Ụba Ebubechukwu ụzọ onye akpọrọ anyị ọkpụkpọ ọkpọrọ anyị bụ ka anyị nwa anwụli ọ nwerekwa n'ife ọzọ ọ nwere ife dị ka onye jide ọsọ ụmụnne bịa ka anyị enjoy ya ife ọkpọrọ anyị ife nụnwa bụ ka anyị nwekọ anwụli ọnụ maka obele ọ ga-achụ arọ anyị wee nwee ike ịbanye arọ ọzọ ọ ka anyị nọkọ nwekọli anwụli ọnya ka ọ kpọrọ anyị nwụọ ọ dị mma ọ bụrụ na a na-akpụ ya Ebube mana ọ bụrụ na achọ iji echichi ọzọ si weta afọ a ga-enye ya kedu afọ ị ga-akpụ ọ bụkwa na-achọkwali ka echikwa anya echichi ọzọ m ga-achọkwa ka Chukwu dị n'ife e ga-echie m ga-achọ ka Chukwu dịkwa n'ife e ga-echie maka Nwachukwu 1 of ndị Igbo niile ịghọtago maka na ya bụ nwa ezigbo obele nwa mana ịfụla ife ọ na-eme ife dị mkpa oru ga-eme ofu onye kpọkọtara ọranigala n'ebe a ọ dị ofele ọ dịrị ofele ana m ekpupụli ya okpu a sị m ya na Chukwu ga-agọzigide ya maka na onwe ndị BP na-eme n'ụlọ ọkpọ ọtaga anọchasịa fụkọlịtasịa ndị na-aka for a long time enwechasịa anwụlị ọ bụ na BP na-achọ ime ọpụa ọ ife nwoke a na-emelụ mmadụ yes ka anyị na-aga apụọ anọtara enwere nwoke bịara Naịjirịa n'afọ a na afọ ya bụ recession ka ego si aga na akọrọ ife mele ya bụ na ọ bụrụ so na Naịjirịa ka recession dị onye na-akọ na recession melụ nke nwa mee nke nwa ọ bụrụ na Naịjirịa ka o bido recession dị na the whole world ọ bụrụ so na Naịjirịa mana ife mele ya bụ na Nigerians adro used to recession ife mele ya ọ wee bịa tie efe egwu nye ọbịa n'ike ọ wee na-aya anya ọya mana ọ bụ na anyị ga-enwe ike jikọba onwe anyị wee kwụrụ n'ụkwụ etu nwoke a si wee chọọ ka esi mee ya ife ga-adịkwa mma ife ga-adị mma nye ka m na-agwa ife mele ya bụ anyị na-adịba in a hurry a lot ọ bụ na ọ ga-enwe ike ndị be anyị ebutunata mmụọ fa ga-enjoy ife ọ na-eme mana anyị na-adị so much in a hurry ọ bụrụkwa na ọ gbaka ọ na-afụ onye ọbụla ụfụ arụ na-afụ onye ọbụla ụfụ mana arụ ga-afụsị anyị ụfụ
anyị wee nwee ike nwa anwụle ọ ife dị n'ime nke bụ eziokwu ka m na-agwa ya ụmụafọ Igbo ebe a bụ na ebe unu nọ ana m ekenekwu unu ọkwa m bụrụta edochie na asị udo ga-adịla unu n'ụtụtụ efifie anyasị ọ ga-adịla unu n'eke dịla unu n'oye dịla unu n'afọ dịla unu na nkwọ udo dịlị ndị Igbo niile dịlị ndị Naịjirịa niile biko tupu ị na ọ dị okwu ajụjụ anyị chọrọ ịjụ ọ na nwoke bụ Ifeanyi Uba a na-akpọ Ebubechukwu ọ bụrụ na asị ka ejie echichi ọzọ kedu afọ anyị ga-asị ka akpọ ya Omifugwu na Nnewi ka ọ n'Igbo niile Igbo land ama m na ihe kwupụtara oke dike dịka n'abalị a bụ obere ife na-ekireti ọlụ ihe ọ na-eme bụ ife ga-ekireti ọlụ because ndị mmadụ nọ ebe a nụwa ndị Nollywood ndị actors actresses and they show their talent more of the young people will join them and that will be creating jobs for the people. Thank you. There, man. ọnụ na-ekwuru Igbo nwanyị maka ọ na-eme anyị mma na ọ na-eme anyị keketie n'Igbo ọ na-eme ndị Igbo anyị nwee ugwu ọ na-eme anyị anụ afọ anyị na mba Ifeanyi Uba Football Club next year ga-agba continental that means na Africa ga-anụ maka Anambra State obi dị m ụtọ ọ na-agbanye Igbo ekene m unu daalụnụ biko nụ na-apụlite ndị Igbo na-eme ihe onyonyo na-apụlite anyị na kụdụwa ga anyị mere na-apụlite anyị daalụnụ ahụhụ onye Igbo onye ama ichi onye obi agụ na-ama ichi n'osheki onwe nene afa m Maazị Ifeanyi Nwosu afọ ebe Ebubechukwu ụzọ na Nnewi n'ụwa niile ọtụtụ ndị enyi anyị na ndị ma ya ọfụma na-akpọ ya Ifeanyi ji ka mba afa karịrị Ifeanyi ji ka mba present award to you as our grand patron. Please, Your Excellencies, distinguished ladies and gentlemen, you're a wonderful man. Having had this award as a youth ambassador, you have sworn a man of such. Sit down. So please, distinguished ladies and gentlemen, let's have the Protestant Anambra State in China, and the one who is here, one of their president of Anambra State Union China, the only union to call the whole Anambra State Union. Oh, what the I never. Culture and tradition. So what we are going to see is a very, very important segment exhibiting their creativity. Ifeanyi Uba, Dr. Patrick Ifeanyi Uba, bụ sọsọ onye Naijiria na-agba ọbịa na China, ọchọbụ ụmụ nwanne ya ebe ọ bụla ha nọ, etu ya ndị Anambra State. Ifeanyi Uba ewetego ego mụnwa bụ ịgba dị tiketi, akpọla almost 10 to 15 people nọ n'ime nga free, ego ya ka o ji eweta ya. Onye na-agba ọbịa ihe ndị Anambra State na-eme na emetụ ya na ihe gbasara ndị Igbo na-emetụ ya na onye ka anyị kwesịrị ka anyị abịa ka anyị jiri aka anyị wee eji anyị si awọ ofe ihe ọ na-eme ka anyị mmadụ anyị mere ahụ grand patron wee kwụọ youth ambassador
China ọ ya ga-eme. Oge ugbu ajụjụ ka anyị ga-ajụ a na-akpọ ya bụrụ na asị ndị China enweta okwu ka a ga-ebi na-abụghị abịa ka m gụrụ ọ bụrụ na ọgwụ mmasị na ihe mmasị ahụ ihe nwanne na-emetụ m n'ahụ ihe nwanne na-emetụ m n'ahụ that's it for now. That's one day Tanaga Laojian Chua House Tana tu boss Lora Aji Zaki woman Chao woman is Mana Chas woman so much of war you was your own good luck Tapanjo woman was go Taka woman don't you was go that then I tell you in there my veggie pure like Lilia that was in there how then Good evening, everybody. Please permit me to stand on the established protocol and platform, so I wouldn't take so much of our time, because we still have a lot in the offering. I want to say a very big and deep-hearted thank you to the Igbo race and Nigerians in China. We are so humbled by this prize. We are so humbled by this recognition, and we pray the good Lord will give us more grace to do more, because it's by His grace alone. It's not our personal effort. It's a move from above. Thank you so much, and we pray to touch more lives by the grace of God. Thank you, everybody. Sit tight and enjoy tonight. Nobody can know Dallin so much. Because Oruna, I think I qualify if I am doing great school. I think you have for the Nabu great school. I for the game. How do you go? Mama for the game. I'm not going I'm a cappella. I'm Bennett Daniel, aka a cappella. I'm on Imo State, on your local government in Imo State. Oh yeah, Nnewi is very okay. Okay, I Nnewi village, but getting to this place, Nnewi is a very big city. Nnewi is too much, you know. Can see everywhere is lively. So Nnewi is beautiful. In fact, I'm staying here for another 3 days. Ifeanyuba is a very great man. Always philanthropist, always high businessman. Always very generous man that has the interest of the people at heart, and that's the only way we kick Kawata. Ifeanyuba is a great man. I had to go and catch it. Okori Patrick, aka Bodoranki. Onye Boy State Council. Onye Boy State Council. Amadim libu mandem. Dalu. I'm maybe imeri heji mara. Dalu.
asị m a na-akpọ Ifeanyi Uba Ebubechukwu ụzọ ọ bụ ịma ọ bụrụ na asị gị nye ya afọ ọzọ inye ya afọ echichi ọzọ kedu afọ ị ga-enye ya ndị Igbo onye isi one of everybody. Ezigbo afọ m bụ Kingsley Chukwunwike Okonkwo and afọ egwu m bụ Kesi Limpopo. Anyị kwụ na FIFA anyị n'afọ gara aga anyị afọ n'afọ site na amara Chineke. Ọnyanwa. Ya bụ Ifeanyi Uba a na-akpọ Ebubechukwu ụzọ. Ọ bụrụ na asị ụba ya afọ ọzọ ewezụga Ebubechukwu ụzọ ga-abịa ị ga-abịa. M ga-agbakwasị Ebubechukwu ụzọ. Ọ ga-ahụzi nke ịbụọ maka ọ gago nke mbụ. Kedu afọ ọzọ? Because Ifeanyi Uba anyị ọzọ nwee ike ịkpọ ya wụ Omerọra. Ọ na-like imere everybody and ọ na-adị happy with everybody, so m ga-akpọ Omerọra 1. Aga m ahapụ mana kele ndị Igbo na-ege anyị. Ọra na eze ana m ekene unu cha Igbo kwenu rienu ṅụọnụ onye mara nke o chiri ya kwere kwezuonu ọ ga-adịrị unu mma na a na-akpọ Ifeanyi Uba Ebubechukwu ụzọ ọ bụrụ na asị inye afọ kedu afọ ọzọ nwere ike inye Ebubechukwu ama na Chukwu nwe ya mma akpọ ya Ọhaneze Gerald ga-aha ma ndabapụ ọ dabara mma akpọ ya onye nke anyị nwa Ifeanyi Uba I've known you for 7 to 8 years now. You've never changed because of you. Proud. I'm not proud. People onye nke anyị nwa of Anambra State. Nobody like you.